ana ma achọ mmadụ achọ na mokwu because na mma ihe nne ego mana most of them my followers. Most of them my followers. Ya bụ olu m ihe arụ na m were ana dị n'okwu no ka jeresi ndị otu m. Jeresi ndị otu m. Echini na onye ahụ baa die. Onwebe nsogbu. I can never do that. Igbo nwere nze m ọzọ ekenekwa m unu n'ụbọchị nke taata. O nwere video unu fọ kịta adị. Don't worry, cool unu down unu ya na-echa the full video. Achọrọ m ka okwu nchu mekwu ebe ata ya aka so that you people will be able to watch the video nchọ iti after na nkwuchara okwu. Enwere ihe ndị bayi na-eme that is very very wrong. Ọka mma na-ekwu okwu a na-akwụ ma ya mma so that na asị na okenye ya mgbe ụka a na-asị na okenye ya na ha nọ n'ụlọ ewu amụọ n'ọgbele mana kịta ndị okenye ya na-anọ n'ụlọ ewu atụrụ ime n'ọgbele mụọ n'ọgbele. Kịta okenye ya nọ n'ụlọ ewu atụrụ ime n'ọgbele mụọ n'ọgbele. Dọrọ n'ọgbele chee nwa ya ala for the first time. Dọrọ n'ọgbele lie nne after na ọ mụchara nwa ahụ n'ọgbele ya ka a na-ekwu okwu ya. Because I don't understand the level of hypocrisy. Hypocrisy unu niile, hypocrisy nne nchu na ana Igbo ya. I don't understand the level of hypocrisy unu niile bụ. Mathias me video unu mgbe mmata me play cha video unu ya anụ ebe ọ sịrị. Number 1, ọ sị na ọ dachi okwu sị achọkwa n'okwu. 2, ọ sị na ọga na asịrị ya na ọga ya anụ the message no delete go the first video me. Na agwara ya na ọga ya anụ the video na ọga ya anụ his petition so that ọga ya etinye na dị okwu na ọchị ọga from so time to so time na ọ bụrụ na ha bịara ọbịazi ya n'ihe ọbụla ha chọkwa ka emewe. You mara ihe Mathias mego behind the scene. You and I amara ihe omego behind the scene. Na aghọta mana ndị bayi pụta ha dono na support ihe ọjọọ. How many times can Mathias pụtago kpalia so many people na this social media nobody is saying anything about it? How many times ọ pụtago unu gekwa ntị na this video ka unu fụ how these people are breeding problem na Igbo. Agwa m unu ka Boko Haram si bido. No, this nonsense Mathias na-eme. That is where Boko Haram started in Ugwu Hausa. They refused to contain it. It became worse. So he cannot do, he's breeding his people not to do business with anybody in Ejoka. He's breeding his people not to do business with anybody in Ejoka. Okuleku na ndị niile na-azụ ya na bụ his followers. Una afugoni enu. To shame on you to that reverend father saying to Ego na that honor. Shame on you, all your few people who were there sponsoring him when he was busy making akaja to all people in Ejoka. And Igbo had be bad because other states na Igbo you mana insecurity meets ya in this type of mindset in this type of mindset Mathias breed in them mad into. We will be worse than Afghanistan. I do worse than Sudan. Because a lot of people have to go make a video. Mandana has not a show of power. Mandana has in their president video has in a law. No, Mathias should take up the case in a law. Name where law. No one Allah had the wrong. Na the we all and the mad in behavior can they Allah. Nandi in behavior and most of the by behavior can they man. Kita the person make that video na she yakwa azu we say no na show Mathias show of power na why in the buy ndị Igbo after na-eme Mathias and na-eme ndị mmadụ I will power na operation the ban. But when that entity habo Mathias bụ mmadụ when he was there breeding animals the kake breeding the most of you people are not saying anything about it. Now ndị mmadụ none of you have made video to come and get to condemn things on eme. After one year make a video again. Na keke you see we Mathias na nke no one on behalf of Mathias no you na biko on behalf of Mathias. But have you onye emeli has never used his mouth to apologize. He will no say on behalf of him he na apologize. Man, when that young man was busy ranting, making all sorts of noise, making all sorts of videos and claiming what he is not, if we did not call him to say there is rules and regulation governing anybody in Nigeria, despite the fact that our judicial system is man, there's rules and regulation governing everything in the modern name. At least we no believe in a judicial system in Nigeria, which na man ago, man at least any Igbo nwere nsọ
Ani Igbo nwere isọpụrụ okenye. Ani Igbo nwere ebe a na-asọpụrụ mmadụ. Ani Igbo still has a design way of way to tackle issues when it comes to brotherliness. Another person made video say na keka police yesi we si Abuja we bia na Abambra se bebe mmadụ arrest. Una kuna no the voice note mgbe ha sị na even when the police came they have to go to nke branch in Anambra State to give a report na onye anụ na akwa efu before ndị mmadụ etu ise si na ha bịa megini we bulu onya or no full level that he was never missing, that and actually take the case to the upper level. Man, all the same you people gangi up. We see Abuja, different state. Baby, me get arrested in Anambra State. You people did not see anything wrong in that thing. Una for anything the wrong kunya. Kita oba na Mathias. Everybody apata wana. Hey, in the holy weje. Onyo wena apia na akia. Kabeba speak here for zibondo chukupo chakuno ni noko. Ihele ye mebusu ni ni. Akwe for no one no. See. Whatever you sow is what you are going to reap. I'm not a bearer of bad news, and I will never succumb and support this evil and support. Because she called Baragule will say on Natina. Ojuman Kitty is Otaba Monyan. Mbana support God. Achorom Yuku. Let me just know God should just help me. Achorom Yuku. None of you has ever called Mathias to order. Say na wayo. That video me meteria na biko kwa weapon nka adiromma. Ihe ayi na-ekwu adiromma. He was busy dividing our Igbo one against themselves because na anara eme ihe ọ na-eme. He was busy na-egbuchisi ndị Igbo kirikiri. How many times Kopota go make video about the insecurity na Nigeria? Insecurity eme na Igbo ayi. Maazị Nnamdi Kanu Ejiofor. None of you are saying those things. He has never for one day posted Maazị Nnamdi Kanu nor court anywhere. The highest thing he could do was to hijack Afani to Maazị Nnamdi Kanu. That was the only thing he hijacked. The full video, you have all the whole allegation in Nome, not alone ever, and some of the ways see no pattern. And somebody is busy supporting this thing. And see, this word does not take bribe. Whatever you sow is what you are going to reap. Akuno, whatever you sow is what you are going to reap. Continue to support one Nigerian. Most of you left what you are supposed to be doing. You left what you are supposed to be doing. Your villages, everywhere. You people left it. You already have the platform to say things that you are supposed to say that can enter the ears of people. One day, mother could be how you see we man happy and Mathias. You're happy and support Mathias because he has something to do with Onyoka, which you are not even sure. You are not even sure. Man, eme Onyozo, Bruno Martin, eme the thing made Onyozo, or Bruno Martin. Omelo Onyozo, or Bruno Martin, Nekwakuno Siwe, Enobona Siwe, na Bagale, Mbeji issue Abuja. Abuja Kisi, Polundozo, Bobata Anambra State, in collaboration with the Anambra State, we making, we more get arrest. The same you people make a video, Mba evangelist Bukobi, but Takwande Madi, in the police, we go in. You people forgot so soon. Egulini, one woman I had Eje. People who made videos in a force headquarters Abuja in conjunction with Indian Anambra State. We made that thing now. One Egulini mother we go from Unuhe with that movement. Keta Makinage they go new to no Brozia show of power. Shame on all of you. I'm very disappointed. I am very, very disappointed. Anyway, I'm not surprised that it's happening. I'm not surprised. Because the time came in the life of apostles, he separated me, Paul and Barnabas. That is exactly what is happening. It's left for followers, saying, Malebe, how you focus the attention. Malonye hidufu huzo. This teaching that is creeping into the minds of people. If we end up creating a generation that will end up destroying you people. It will end up destroying you people. Ana macho mother chona mo because na man here nene go man and most of them are my followers. Most of them my followers.
ya bụ olu m ihe arụ na m were ana dị n'okwu n'ụka jee resi ndị otu m echi niile onye ahụ baa die onwebe nsogbu. I can never do that. I cannot do that. No, Lord, I can't say I'm wherever I had them. Never, why never go with somewhere? See, I never complain. Ne check our gaba padegis will. Each other say Kogama, but he bruise the anarchist owners. Okay, see, man. Once I bombard the home. Once the mama were in the bar, is usually we know the Zuzu Mebele. And on the bar, I got 4% of one. I Jesus na big Gozifa. Otuan se mi ndi na nai malaka jaja ne butono mano o di ozem no couldn't frustrate him since June last year till now. Obu na nje ego me business rock dey male go no kare go to my account. One and one use omo ka I greet you oh nuku wan. E male go no kare bo. Bachala ya go uyele wogu imalo otu isi wee bịa weta aka nọmba nye m uyele ogu no ego squota bịa ka mana gị na bo settle imalo otu isi weta aka nọmba nye m uyele gị 500,000 ho ganjebu onye na-egolu m property na enwe n'obodo a ọ na-akpọ gị na phone ide pick call ya okenye mụtara ọgbọ gị ị na-eto ọnụ ni nwere nke a nwe nka ego ada atugo mo na gi mekobi ihe cho ki were m na tip na ya cham ana ma cho mo da cho na mo wo cho ibutere ma jo afa utini m na fa na meko business so mo na mdu mo je kene mo nu fe na bom na phone ike chukwu. If you know make a man, from now to tomorrow even Noga, Pity Lezo, Gano the case. No, that he will call me for settlement. So I'm waiting. Oga film with the trouble not for settlement. Man was noon. Then I take with action. Mona Hemelque. I did you and Mathias Ezeaku Ejiofor. Or Bruce and Jamuki Eji, the Nodi can. Nodi kenenu ama how many business in them menu moji enwebe anybody money kolonu anani ne ngogo nu moji mande ngogolu no nu moji enwebe any problem family of nambata nu moji na egwe mazi nwanne fa mbata na aka gị chọka ikuchi ego m for what reason mmadụ na ka nkuchi nkefa ka nọrọ m in position ikuchi ego ndị mmadụ onye ka nkuchigo ihe landed property anyị na-eme abanye ebe 2 mụ na family na-eme meeting na kụchapụ ihe ọbụla ga-ewetere m stand in any of my real estate business. Ndị proud of the whole property today. Na-enwe nke ihe asị n'eze akụ na m na ndị obodo na-agba egbe ma na m na ha na-anụ ọgụ. Rather we all everything ended in smile and laughter. Oya chona mogu oya chona mogu mada chona mogu owo yam na chonki eriju na roke that have been doing business a lot of estates kan le goru na emelo un business ona aga amara me nkunu eji police. Before you member business in Nejemekulu, we bought in Nejemekulu, we have sold all of them. We have never bought phase 7 number before then. We bought phase 7 number, we have sold all of them. In Kaimen, as we got for University, we have never bought it then. Kuna gadizichi Concord River. So why are you guys trying to provoke me?
Emeka were go were 500,000 nye gi nyem bia ka me na gi settle business I amicably. Very simple. Ekene mun dalun ele to ka ina asu na abanya bia gbanyo ya gbanyo na jane before smoke egbolu mo maka but see everybody but so mazini na show everybody kunita. That's our worthy. That's at worthy, oh Lord. Worthy, oh Lord, to receive. Amamka, onwe ya ndị ba ya mara agụ, a na-agwa na-ekwe. Ụmụ Oji dị n'Idemili North, local government Anambra State. So ebe m nọ bụ n'Ụmụ Oji. Onwe ihe nchọrọ igosi gị nọ. Onwe ihe nchọrọ igosi gị na-achọ imebi ihe n'Ụmụ Oji. Na-akpọ ụmụ Igbo niile, na-akpọ ndị Ụmụ Oji niile m na fadị na mma. Ụmụ Igbo Okodu. Ka unu bịa n'ihe achọghị imebi ebe ma Ezeaku Ejiofor nọ. Ebe m na nwanne unu ofu onye nwanne unu nọ. So bịa na ka ngosi unu this property na-achọ imebi ihe kịta n'Ụmụ Oji. So ụmụnne m ebe a ka m chọrọ igosi n'Ụmụ Oji. Anaghị na-afụ n'Ụmụ Oji ka ọ dị. N'akụkụ Mercy Girls Secondary School. Unu n'anya unu afọ ebe ọ dị. Now all the made the property be here. They cover gate ọfụma. Here I made the property. As you can see. Ebe a bụ ime. Ebe na be made the property. Now apụta na June 2024. My site manager onye na manage property nwe n'obodo a. Wee bịakwute m si na nwere ana na-ele mmadụ wetara ya n'Ụmụ Oji. Not the 200 plus. Nsi oke ngwa ka ije fia na gas ka ine we si ngwa ka ije fia ha we dugide m durum bia eba ha we durum jekwulo ya na akpọ engineer Emeka Enuhu onye Ọkala Etiti village n'Ụmụ Oji onye na akpọ engineer Emeka Enuhu onye Ọkala Etiti n'Ụmụ Oji o we kpọpụta dokumenti a na ebe a gwa m na onye nwe ebe a Peter Iluezuo no ya nwe ebe a na mụ na the man ga-afụ mbọsọ ga-akwa nne ya the man bata kwa nne okpolo m je mụ na the man ekenecha I wee kwuwe business a na anụnwa fa wee lesi m ebe a so the man si mụ na PA ya kwube n'ihe ọ bụla mụ na PA ya kwutere isi oke that I should do everything through his PA n'iru ndị niile dum wee bịa Here, we get which what I can number the man, Access Bank. Here, for where no more made deposit. Well, millions of naira, since June last year, next 2 months, no, May 1 year. We have millions of naira on account. Engineer, make a new go. But engineer, no, we are. Make engineer, only an atoka sugar. Oko to na, cobro, brownie, and ato. Osim no nwe case na PG Ụmụ Oji na-egburu ya na-egburu PG Ụmụ Oji na ndị Ụmụ Oji na-ebodi ya na ya nwagburu PG na-akpọrọ oko na Abuja na ya chọrọ ije Abuja mbiko mbinye ego na ya jesiri na ebe IG mere invite na Abuja ka abịa kwuru ọnụ ya na ya jesi bata ekewego the agent musi na agent ego ya minus ya munye bi ego agent minus ya the 500,000 nwe were 500,000 naira tiekwele ya nwa na separate account nke ya Asim na ọga ya abata ruo taa. A na-epost ya dem since almost 1 year. People mụ na ha nwere business ebe a nwa ndị na-eso m n'azụ pick interest nyere m some money. Ife ebutechego mụ na afọ okwu. Till date, mụ na ụfọdụ n'ime ha ka na-agbagharị till date. Only that na m believe na many people na-ego mbụ my followers. They love me so much. And ngwa na ihe bụ 1. Ha ma na 1 na ngwa afa bụ 1. Now these people ejide my millions of naira. Mwe pụta some days ago we na anu kepu no we real estate ọzọ ha na-ekwu okwu ebe a eresigo achọ iresi ebe a ihe nji bịa na-ekwu okwu maka ndị real estate ọbụla achọ iresi ya na onye nwe ya Peter Iluezuo n'Ụmụ Oji n'akụkụ side Mercy Girls onye real estate ọbụla achọ iresi ebe a biko gbawa ka ọkpala gị ebe a nọ n'okwu these people are holding my money engineer dey pick si call m
nyere m nọmba ọga isi na da akpọ ọga na fon ejego m na be Peter Ilu Ezo meet ụmụnne ya nye m nọmba nke ọ tọrọ ka nke tọrọ ya nke nọ Lagos akpọkọtana m onye nke otu a ka esi post ya dị m nwa bụ Ezeaku Ejiofor ọzọ Igbo ndụ na-atụnye nke m ka onye ọzọ dị mma ka nwanne m onye Igbo onye ụmụ oji ga-ejide ego m for close to 1 year ego ada amụtali m anything na-akpọ injinia Emeka Enuhu onye ọkala etiti n'ụmụ oji ọ sị na na-etu eze Chinedu na-akpọ gị na fon na-abuse my number block my number iji millions of naira mkpughe na akaụntụ Peter Ilu Ezo na Access Bank iji 500,000 ga mkpughere gị in your own private account na-abụrụ ego ọzọ na-achọgasịrị gị ego nni iji the whole money you cannot pick my call na-eposere m na ọ ga na-abata taa ọ ga na-abata echi now nna na estate ọzọ na-abịa na ha chọrọ irebe steeti ọzọ ihe so ihe njekwa ụlọ ọkwa bụ na ana kịta estate ọbụla mfụrụ batala ebe a number one ma mewe ihe polisi mma esu eto court de na ego kwuru ebe a ha ngzie 10 years aka na-ekpe ikpe ebe a kwena nwe na-ekwu ọ bụrụ na ịbụ onye payload onye bulldozer ewere kpọọ gị ọrụ ka ị bịa ebe a mala amalụ that you are risking your life ịghọtago because na ọ bụ na m akpọrọ ndị uwe ojii bịa ebe a fụ gị ma ndị SARS bịa ebe a ga-adishọn emega arrest ịghọta na-egwu na secondary bụ gịnị m na-ewepụ the matter court ọ bụrụ na na-achọrọ n'obi ka anyị setụlụ ọnụ ama m na ụnụ ga-afụ vidio a biko ndị ụmụ oji niile sinsi m biwere mkpọ ama mmadụ na ngopụtagoro na ụmụ oji enwebeghị bọsị m gosi property na ụmụ oji nwee problem with ndị ụmụ oji so na village nọ na ide mmiri ọ bụgodo na ha na neighboring village ya na-enwere na ha na-azọ jee gee ikpe ahụ ọfụma ikpe ama amanata ndị ụmụ oji fada azọ ihe ha enweghị samazụ ka m na-esi baa na nke Peter Ilu Ezo nke ya dị iche ụmụ oji nwere bad record once na ide mmiri anọ wee to the consign. I'm a living witness. So Peter Ilu Ezo na ụmụnne ya na PA ya bụ Emeka mara m ife mmele unu ji jide ego m si over 1 year millions of naira m na-ejide ya si over 1 year millions of naira na-akwụgharị na-ata afụ na-akwụchi ụgwọ ihe meriho so ihe na-agwụnụ bịanụ ka anyị setụlọ real estate ọ bụ na itinyela ego ebe a jee na alụfe ego ọ bụ na itinye ego already because mfụrụ ene na-abalị ọrụ akpa m ihe bịa na-ewetara unu lawsuit a na-asa abụ ndị be Ilu Ezo then eje kpawezi ya na court and my make sure na 10 years aka na-ekwu okwu ebe a ego onye ọbụla atọ so Igbo ekene m unu ọ bụ na enwe ebe nsi mejọ this family hapụta bịa kwuo na ọga na-abata lụọ taa nyere m nọmba ọga nọ n'obodo Igbo na da akpị ya fon ọwụ Chukwu unu ejide ego m n'ụdị ya na n'enu si ekwukwanụ m ka ọ na m n'ọnụ unu na-ekwe anya kwunu fọdụ ya na ọfụma gụnụ ya lesi na emalọ na-ekwe Mercy Girls na-ekwe dị ya na hie na-ekwu ya fụ onye ga-asị na ọfụghị ya na ọmarọ na nke Ezeaku na-ekwu maka mbunite ịma na ọgụ nke m dị ebe mụnwa bụ Ezeaku Igbo niile ka mmadụ ga-eji wee na-eti play ọgụ nke m dị ebe so biko ndị ụmụ oji nyenụ m aka Emeka Enuhu na Eze Chinedu onye ọkala etiti dị ọcha na-ekwusi okwu na-etu ọnụ ọfụma na ya nwere nke a nwee nke a bụrụ nke a mana ọ rụzie na omume ego ba ga aka ịgbawazie ọsọ ide aza kọlụ m biko unu tinye na platfọm ndị ụmụ oji ha bịa setụlụ ọmụ maka ọgụ a bido mbunite ọgụ a otu a ha bunitegoro ya ọgụmadị ebe so ka m gbalụ ụmụnne m ndị na-eme real estate aka ebe ọ ya abụ nwa onye otu anyị na-eme real estate a na-agwa okwu ebe a ịmalụ yes n'ebe a nọ n'okwu these people are holding my money since June last year unu ga-afụkwa ya na payment slip m sendịrị here